Mama agara ọmụgwọ, shift to go. Shift. Praise of your life in the name of Jesus. Amen. A na-akụkọ aka ebe a. Ọ bụrụ na ị nwere A na-akụkọ aka, aka kụọ ebe aka a. n'isi neighbor gị. Ee, na-akpa mama ọkụ. Ọ bụrụ na ị nwere aka, kụọ something n'isi neighbor gị. Mama, ihe a na-eme kịta, deserve. 91 years, ọ bụrụ 90 years. Deserve ihe a na-eme kịta. Nwaanyị ka dị ga egwu. Kịta bụ ihe mama deserve. Ihe a na-eme bụ she deserve it. Wepụ na ọkụ, wepụ na ọkụ, She wepụ na ọkụ. deserves it. She deserves it. Mama, still standing. Onye onye o nwere onye batara, o nwere onye batara. Yes. Ehe, ma jide jide ọkụ iche. Jide ọkụ iche. Biko, ndị ọkụ dị All right. Ngwazie, ebe ọ bụla na kwụsala ọtọ. Onye ọbụla kwụrụ ọtọ. The choir will lead us now. Kwụsala ọtọ. As we say happy birthday No, to no, no, mommy. no. Okay. Kwụsala ọtọ. Happy birthday song, right? Yes, to mommy. All right, let's chant the Birthday song, yeah. Yes. Ọrụ ọtọ ya. I can agree, Mama, happy birthday. Let's join. Happy birthday, happy birthday to you. Happy birthday To you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. How old are you? She's 91. How old are you now? How old are you now? How old are you now? Many more years to you. Sure. Many more, Many more years. Many more years, many more years. Many more years to have. Hip, hip, hip. Hip, hip, hip. 91. 91 years abụrụ m ihe tata. Ndị igwe ka anyị chọrọ ka ha na mama Yes, see ka ha see photo foto. na the other photograph now. Let's do this. You can see the delegation of the traditional rulers. Of course, you can see Their way. that we have the highest echelon of traditional rulers. Which means, ọ bụ na akpati ụlọ nke nwere n'ụwa. Arụ onye dịrị otu n'eluigwe. N'eluigwe. Nchọkwu ihe osi ayịyị anụnwa because na mama bụ 91 ka o nwee ike nọdụ ntụ anyị. Please, ka anyị kwatu ya akwatu. Okay. Because of dancing. Biko, dancing now. Surrender. Mgbe anyị na-ekene ekene, agwara m unu na Dr. Ugochukwu Mbonu Sobija. Of course, Barrister Emezie Mbonu Sokwubija. Barrister Eke Emezie Mbonu na this gbedu chief, high profile chief. We shall be unveiling the 91st portrait of Mama. Let's catch the moment. We want to unveil Unveiling of a 91 portrait for Mama, For Mama. Elizabeth Onyemachi. Now, I want you to take your time to observe what is going what on. will be happening here right away. This is not a burial ceremony, it's a celebration ceremony. Yes. I am free to use my words as I wish. Daddy, ihe mere mama gị, ọ ihe ahụ mere mama unu, a ga-emeli gị. Ọ bụ ga-emeli gị n'aha Jizọs. Ụmụ ụmụ gị ga-emeli gị ya n'aha Jizọs. Amen. It is simple, onye fee eze. Eze ruo ya aka. Kama, of this love kama, ọ bụrụ sọ negative ka ọ na-alụ, ọ na-alụkwa na positive. Positive way. Now, let's begin the journey. Now, let's start. Just take your time, na-emepe obere obere ihe a bụ Nwayọọ, nwayọọ. the first 10 years o biri ka imepere ihe a. Emelakwa ma ọmị ya. Atụnapụ ya mbụ. Atụnapụ ya mbụ nwayọọ nwayọọ. That was the first 10 years Yes. of Mama's life. Yes. Wow. Nwunye ga-emepe this, the Wow. 20 years here. We come into 60. From 60, we are going to 70 already. From 70, it's 80. 80 to 90. 90, 90 to 100. 100 to 110. 100 to 120. 120 to 150. 150. Look at Jesus. A na-akụkọ aka ebe a. A na-akụkọ aka ebe a. All right. Thank you. God bless you. Ngwa, keep it on the side. Yes, keep it. Please, Let's do the magic. the super stakeholders, once you rise, you take your group photograph, dance, and of course picture. Bịa biko. Before we go into dancing, Ah, leave me mistake. Please. Of course, some people stand by. Don't be ready, don't be ready. Oh. Na onye nke na-apụta izi bụ the former The Commissioner for Rural Development and the States. Ya na-ekwu ndị igwe n'aka already. Yes, ịnyekwa anya ọzọ, ị ga-afụ Followed by executive chairman of the local government. And of course, our own Engineer Dr. Anayo Ebu, Ebu, nwoke na nwoke nwoke si adị, nwoke ka nwaanyị na-adị, nwoke anyị ebe a nwoke ji eme nwoke egwu, obodo Enugu Steeti, nwoke ji eme travel, nwoke ji ezigbo onye egwu. Yes, onye nke a tiri ọrụ ebe niile na-eme ebe Enugu Steeti na ebe a. Ama na a na-akpọ MC Obi na o tiri mmadụ n'ebe a, ọ bụ ọnwa ọnwa ọnwa. Biko mama bịa ka a eme photograph atọ ọ banyere. Yes, immediately. Nke ọzọ a na-enye anyị alert. Let's watch Mama dance. Let's watch Mama dance. Hey, sir. My commissioner. My commissioner. Honorable Commissioner for Youth and Sports. Anyị kelele. Executive Chairman, Nigeria Local Government. Chief, Honorable Anyị kelele. Anyị Commissioner. Anyị Commissioner. Executive Chairman. Chief, Honorable Fred Ebesi. My brother, my brother, my brother, my brother, akụkọ ahụ. Come on. Spendo. Thank you. na nwanyị. Onye njem nnọọ. Eso. His Royal Highness Igwe Chima Nwachiekwe, anyị kelere ya. Nnọọ. Anyị ekelele His Royal Highness. Anyị na-ekwu Igwe Mike Mbeletogwu. Igwe Kingdom, anyị kelere ya. Nnọọ. Anyị ekelebe eze ọha. Igwe Oke Nsogbe, nnọọ. Ezigbo mama, ezigbo mama, ee, ezigbo mama, happy birthday. Ezigbo mama, ezigbo mama, ee, mama, mama, happy birthday. Ee, mama, ee, mama, ee, mama, happy birthday. Igwe Isiala Kingdom, anyị kelere Royal Highness Igwe Chima Nwachiekwe. Ndị mere atụtụ dị ebube, anyị kelere. Saa, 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 ije. Ise ekele ọkụrụ dị behind the microphone. Anyị na-eme observe ndị na-etu ma mmemme ife kwesịrị ịbụ. Ezigbo mama, ezigbo mama, ee mama, ezigbo mama, ee mama, ee mama, ee mama, ezigbo mama. Eze. Agụụdọ cultural troupe. This is the Agụụdọ cultural troupe of Oji River. Sure. Sure, sure. Agụụdọ ngwa mee ya ka ọ bụrụ egwu ka mama gbaa. Anyị na-emezi nke culture. Special regards to our medical teams. You are doing well. Our medical teams, you are doing well. I don't think that the man standing behind the medical team is very safe for their work. Ka ọnwụ na egwu a na-amasị gị, ngwa ka anyị fụgụ n'ọgbọ eme efe gị, onye ọzọ eme nke ya. Egwu a na-akụkọta bụ egwu Agụụdọ cultural troupe of Oji River. Mgbe wọchị ya now, wọchị aka efu ka esi akụ. Ana m achọ ndị ga-agbanwe egwu a. Ndị nwe egwu abịago, ndị nwe egwu abịago, ndị nwe egwu apụtago. Okay, anyị na-ele anya. Ndị nwe egwu na-abịa nwayọọ nwayọọ. Ana m afụ ya, wọchị wọchị ya now. Ana m ele anya. Nwanne m. Aka ụzọ, aka ụzọ na-atụ ya na-eme. All right. Now what? I hope that people dey observe. Let's say Agụụdọ cultural troupe of Oji River. Don't forget, on the microphone we have MC Esquire and MC Oya. The best combination. Ebe ọya bụ ọtọ ya ụkwụ. Na ịgbaji anyị masịkwa na ihe ọzọ na-eme ịfọgọkwa ndị ya adịghị. Mummy Alpha, ị na-anụkwa ebe m na-anụ? Esi na Mummy Alpha bụ onye isi ndị CWO. Ọ ya bụ onye isi onye obodo si. Ọsọ aba nke ọ bụ ọ bụ ọ CWO, ọ bụ mmadụ niile. Nwaanyị efele mba nata. Ọ bụ ọ bụ ya anyị. Onye na-abụ ego a ga-alụkwa, mana ana m ajụ onwe ife anyị na-ege na ndị egwu onwe ha emeghị. Achọrọ m ịjụ ndị health ha fa asị achọ ibute ha nri with the nose mask a. Biko, unu ga-eriwu nri with nose mask a? What do you care for? Unu ga-ekpofusi ya rie niile mgbe ekwe? What do you care for? Ka ihe ga-eri? Rice. Yes, sir. Wọ́n kà ń ṣe sáà fún ẹ̀. Ịma na ya anyị na-enwe ndị iji igote condom, pastọ bịara ike. Isi anya condom atara ike. Showcase ọ̀hún ẹ̀kọ́ ọgbọ́n. Onye na paracetamol. Nke ọsọ ebe azụmọ ọrụ nke a ebe azụmọ ọrụ. Nke a bụ BP, onye kwụtara ọrụ ya. Onye chịkọba ndụ ya, okere nke a n'aka. Ọ na-achịkọ ọrụ ndụ. First aid. Ọ ndị ahụ na-adị mkpa. On this Achị Football Club ha na-abata now. Ị na-anya ebe a bụ CEO, MD of United FC, United FC no, United FC, Unity FC of Enugu Afuachi, ọ ha na-abata ihe a. No, nke a bụ Enugu of United. Ọ hapụrụ trailer, hapụrụ ihe na-enye trailer. Hapụ guys ka egwu egwu. Hapụ kọs, Na ha ka ya hapụ guys egwu egwu. Yes. V. Romeo ka ha nwere. Sanu. Brother, onye achị isi na trailer park na nya ahụ trailer wụrụ anya trailer na ya ma ahụba. Ma brother, ọgbakọ ha ụwa si adị. Agụụlọ Cultural Team, thank you. Yes. His Royal Majesty, His Imperial Majesty. Wọ́n ti tẹ́ fún bọ́ọ̀lù lórí ọ̀. Ndị ọbụkarịsịa karịsịa. Ndị ọbụkarịsịa karịsịa. Extension lawyer Paul, my very good friend. Lawyer Paul ji enye ọkụ na ya ebe a. Chief Sapulu Okechukwu. My good brother, daalụ. Professor. N'abịa na ya ka ọ bụla egwu n'egwu ka nkụ. Yes, anyị nwere ndị egwu ọzọ. Egwu na nwere ndị obere dị n'stop. Ọ nwere ndị egwu na-ebe asọ jiri ere. Ha nchọpụtara ụmụnne anyị. Ọ ndị igwe gbara manye meeting. Wee fụ na ezinụlọ na n'udo. Anyị agaghị eme experience on one gunman. Diọkpa, nekwa MC Diọkpa on the building. MC Diọkpa in the building. A na-agbakịta bụ egwu agụba. Agụba mere ka ọ bụrụ egwu. Sịkpọọ ya akwa, sịkpọọ ya akwa. Anyị anakwa, anyị anakwa. Thank you. Thank you so much, Agụba Cultural. Thank you, Thank you. Ladies and gentlemen, we have Professors Amaka with us here on this very occasion. She just looked in and clearly. Ofu mmanwụ a na-ekiri okpomọkụ ọha Event Center. Oh God. You cannot talk of Mavis without calling his name. Agodo. Agodo, thank you. Looking out here, we can see. And the number of Ọ̀gágá. Thank you, Agodo. Agodo, thank you. Agodo, ije egwu, ije egwu. You're doing well. You're doing well. Mana. Na-egere ntị na chairman, ịma mgbe a na-eme ụlọ eri nri abụlọkụrụ iru ụlọ. Yes. Na-afụ onye na-eti. Onye na-akụ egwu na ebe a na-akụgbuso onwe ya n'egwu maka oge. So, biko anyị October. October. Hey, oh, for 2 months. November. Hey, hey, November. Yes. Happy New Year. What does the si eme ego? M si ego. Ndị mmadụ agagharị ebe. Chief nna ebe ata ahụ, nwoke na-agagharị n'akụkụ m. Jizọs na-abịa ọzọ, mana Ọwọ́ na ego. Ihe bịa kịta wee ego. Nke ka pụtara ka bụ n'anya kịta bụ ego. Jizọs kpọgozi abịa nke ike. Nke a bụ na ego bịa. Mmadụ a-confess na mmadụ obi ya. My brother, you can do it o. God can use you. Brother, ọ hụfụ ihe onye a mere ebe a, ị ga-emenwu ya. Ọ mechaa. Igwe na-abịa, igwe bịa. Igwe bịaza enye gị, enye m ihe. Kịta ọ bịagwakwa. Petekọ. Brother, onye ọbụla ị na-asa afụ ga-egosi how many years ị ga-ebi. Ozi isi ala nwanyị. Ọrụ bọla mgbe ego ebere ka m nụwara aha ya. Ama m maka ya gasị onye ọbụla ya ya. Igwe mmadụ n'oge emebe ego. Onye eze Mike Mbelede. High profile Chief Engineer Obinna Ofezie. You're welcome, sir. Unu ga na-eje eje na-abata abata. Onye meko mapụ na kene n'obodo. Ala abalị. Isi ala. Thank you. Emekagoro. Sọ́jà ọ̀gbọ̀nàzọ̀gbọ̀ onwe ya. Igwe Mike mberede ọgụ. Ofu nwa mberede. Ebube agụ na-eche gị ugbo. Oge ya mmegbuleta iwu ka bụ mgbe onye mere ya nụ. Anyị na-ebi nwanyị mmechi. Ike nke yi na-echi bụ onye ọsọ. Onye repụliki na-eche gị nwanyị mmechi. Ego ọgọla ndị ego abịarutego. Ị ga-enye m ego. Ọnọdụ egwu ọgwụ gị na mụ n'ego. Ekelele m iso na nnukwu mmanwụ. Ndị eze, ndị eze mma mma. Echichi nwere onye ga-ekwesị echichi nwere eze eze. Echichi na-ekwesị echichi mma wachi ekwelu. Echichi nwere eze mma. Wachi ekwelu. Ezigbo nwa gasị nwoke dị mma. Isi ala, isi ala, isi ala kịta. Igwe isi ala. Isi ala nwoke teghete. Shalom! Shalom! Olóògbé ogun kàfà nínú. Olóògbé ọgbọ́n lọ́tọ́ tó olóògbé. Egwu o! Egwu o! Ezinụlọ dị mma na adịghị ibugozi. Ezinụlọ wee dịrị mma. Ezinụlọ dịrị mma amanụ kwubezi. A na-ekwe n'ụlọ na mma. Amanụ kwubezi. Ezinụlọ mara mma. Amanụ kwubezi. Ezinụlọ mara mma amanụ kwubezi. Ezinụlọ mara mma amanụ kwubezi. A na-ezinụlọ mara mma. Ọdịrị kwubezi. Ezinụlọ mara mma. Amanụ kwubezi. Ezinụlọ dị mma amanụ kwubezi. Ezinụlọ mara mma amanụ kwubezi. A na-ezinụlọ mara mma. Ọdịrị kwubezi. Ezinụlọ mara mma. Amanụ kwubezi. Ezinụlọ mara mma. Kílàjọ ìkéńké yìí yìí ló màmá ló ma bọ̀ náà má. Onye bí òbí gbogbo lórí apá sí ẹ. Ilé kẹtẹ tó sí òkú ike. Owó wọ́pọ̀ wẹ̀ mẹ́rin takú. Ẹ̀rù ń mú ihe nọ n'ime obodo Banjas ni. Omena mbọ na nke ime ha. Anyị ekele gị. Original money. Ekele ekele elu meza na tebụl m keterete. Ibi gburu na ji. Igwe ego dị iwu mmadụ keterete. Ibi si n'ụlọ mmanụ mma bụba na mma. Unu gbogbo akụkụ elibe. Maka ọbụrụ ụlọ karịrị akarị dị n'ụwa gbogbo. Ezigbo na mmanụ mmanụ ọbụbụ ezi. Ezigbo na mmanụ mmanụ ọbụbụ ezi. A na-esi n'ụlọ mmanụ mmanụ ọbụbụ ezi. Ezigbo na mmanụ mmanụ ọbụbụ ezi. Ezigbo na mmanụ. Maka mkpọ osisi ọnụ bụ ebe ọsị na-akpọlị ya. Ana m akpụ ya. Onye ga-eze gị isi gị elefe na-agụ ụda o mesi bụ nso. Ọ mara afọ mba aka. Excellence. Ya baziri ime na ya apụ. Chairman, Traditional Women Council, Local Government. Ndị niile tikọtara ọnụ. Ndị niile joinere aka wee fụ na ihe a bụ success. Mama birthday mama kpụrụ ọkụ. Mama shi unu ndeme. Mama sị unu thank you. Onye unu mekwara unu. N'ụwa ọzọ a ga-abịa, ọ bụrụ na a ga-abịakwa ọzọ, na ya ga-abụkwa. Ọ ka ga-abụkwa mama unu. Na ya dị proud. Yes, ọ dị happy na ọ mụtara ụmụ ọ mụtara. Ị ga-arụ ezigbote ụlọ. Anyị wee na-ekenekwa ọrị ndị ọzọ joinere aka ya, ndị ọ bụrụ mama mụ, mana ndị tiri aka n'ihe mere. Wee fụ na ihe anụnwa gara ọfụma. Ị na-anya, ị ga-afụ a lot of engineers, ndị mere engineer na Even a lot of traditional rulers bụ ndị chịrị achị maọbụ ndị a na-achị. Ịma na engineer so na ndị na-ese mmiri, ndị na-eme ka mmiri ghara izo. Yes, and e nwere engineer na-arụ ọkụ, nwekwa engineer na-arụ ụlọ. For example, engineer na-arụkwanụ mmiri, ọ bụrụ engineer ka ọ bụ? Yes, onye ọbụla na-ese mmiri n'ebe a bụ engineer. Amaghị m ma na ụsa ya lebecha, amaghị m ebe engineer nke ebe ọ bụ na Engineer nke ahụ, engineer na-arụ ụzọ. Engineer na-arụ ụzọ. Ee, Obinna obi egwu kedoro ọbịara ọbịa. Ọ bịara onye nke na-ebe a bụ ofe ezie. Nke a bụ engineer na-arụ mmanya. Na-arụ mmanya ọkụ ya. Yes. Okay, what of this my brother, engineer mmiri? Mba, agarakwa. Ọpụgo. Nọọsụ n'oche ebe ọ nọ. Biko, engineer ji mmiri anụ ịgbalị ya the camera ga-eme na ihe anyị mere tata na a ga-afụ ya n'ikuku echi niile. Nke a karịgoro engineer. Anyị na-akọwa maka ndị ụlọ ọrụ MC Manager Media, ndị na-akọva ihe Yes, anyị ndị mere na-akwụ tata. na ya bụ ihe na-aga ọfụma. Biko, engineer kwuru na-arụ ọfụma, thank you. Yes. One of ndị engineer, ndị na-eti egwu. Oh, engineer Eko Nwakwunobi. Engineer Eko Nwakwunobi. Nke a bụ ihe a na-akpọ musical engineering. Musical engineering. Ọ gụrụ ya 4 years na-eso otu gụchaa na cooperative. What about the engineer nke na-akpọ Ah, guitar? eyiwe agwụ Nke na-akpọ agwụ, bido guitar? akwụsị akwụsị. Nke na-akpọ Which is guitar? nke gị? Which is a wizard of the guitarist. Okay, nke a bụ Which is a wizard. Which is engineer. Engineer, witch and Yes. wizard in the Yes. guitar. Biko, daalụ. President General. Ndị Mbọgụ. Mbago Kingdom. Jos The Batana. President General. PG ka PG. PG. PG West Work. Thank you. Commando Sale Wanakia. Ewe Shada. Right, MC Manager, before we sign up now, because we want to sign up, anyị na-ekene ndị kitchen, ndị lụọla anyị ọlụ. Ndị nke ọ? Ndị PD Bridal, ndị lụọla anyị ọlụ tata. Ndị nke ọ? Event management. Okay, ndị nke PD dị okay. Unisex tailoring and training. Is it not gịnị? Fashion unisex tailoring and training. Sekele Igbo. Ya ma nwoke ma nwaanyị. So ha na-esi akwa. Ha na-esi ihe akwamiko. Ha na-esi ihe. Tailoring. Fashion designer, Eh, event rentals, catering services, both indoors and outdoors. Kedu ebe ha na-anọ? Buffet, support and plate. Ebe a na-adọkwa just na-eke aga ala ebe a. Okay, ọ ndị nke anyị, ọ dị ya ka m chọrọ. Bini Bridal. Ihe anyị na-achọ bụ ndị nke anyị, achọ m ndị esi esi gbata. P2. Daalụ nụ. Yes. Unu amaka. Thank you so much. Anyị echezọkwa ikene Obi Adada Rentals. Yes, this is the Na-ekenekwa ndị Arizona, ndị nke anyị, ndị na-eme ka ife a na-eme wee nwee ike dị Yes, sharp. so this is local content. Thank you so, so much. Then anyị ekenebeghị Eagle Bulls. Eagle Bulls. Engineer Eagle. Eagle Bulls. Video coverage. Onye nwa nọ na-akpa aka n'igwe na-emesi sure n'ife He anyị is not na-afụ just taa. a video coverer. He is also an artist, accredited and approved. Thank you so much. Biko, o nwere ndị anyị na-ekenụrọ, ndị neighborhood watch, ndị make sure na security. Of course, all ha nwa nwere every rice n'udo na ọṅụ ebe a taa. Thank you so much, the neighborhood watch. God bless you. And I will not forget to say that ndị Achiago Ward 2, PDP Achiago Ward 2, They are wonderfully good. Anyị fụrụ unu, chairman anyị. Chairman batara ebe a with doings. Anyị na-ekene gị obi pụrụ iche. O ji doings bịa nke a. Thank you so much. The Eagle security. Ọ bụrụ na etihu na Ọ bụrụ agbatụrụ. anya na ibi akwala aka. At all, at all. Ọ bụla sọ ndị bolo ego ka anyị na-akpọ afọ, anyị na-akpọ ndị lụrụ ọrụ. Yes, ma ndị fụrụ na ego abụọ daruru ana. Eagle Security, thank you so much. God bless you. Then ndị ọzọ anyị ga-ekelezi bụ ndị kpalịsị nwaanyị na-akpa wee na nwere ụmụ nwaanyị mmadụ ole na ole. Ndị ji empty bag bịa wee na bịa aka ebe a juru eju bụrụ ha nsogbu na-ana. anyị mgbe ha na-ana. Chineke gọzie unu o. Then anyị na-echetakwa ndị mkpuo bottle anyị na mmanya anyị na-aṅụrị ebe a ji ya na Ma ndị misiri bottle beer na malt bụ ị na ofu can bottle na anyị fụrụ gị kama na ha mụwo gị afa. We saw anyị you. kelere gị, anyị fụrụ gị ya. Mana Chineke maara gị karịa ka ị maara onwe. Ya na nwaanyị ahụ fụrụ tinye ofe onugbu na ọdọbụrụ gbanye malt. No problem. Ị na-arịọ banye ụmụ nwoke ha ṅụrụ. Ụbọchị nke gị a ga-eme Anyị ga-eme gị. n'aha Jizọs. Biko, o nwere onye ọzọ anyị na-ekene hụ ebe anụnwa. Onye anụnwa bụ nyanwa bịara ebe a gbajie oche 14 before ya na Chineke hụrụ gị. Ọ Onye na-achọ nwe ịkpọ gị afa. Anyị ama mkpọ gị afa, mana anyị fụkwa gị, mana onye nwe anyị hụrụ gị. Iche na anyị amaghị maka ọga ndị ọga ebe ni. Biko, ee, n'ime ihe niile a na-ekwu, o nwere ofu onye ọ ga-abụ ebe unu ekene amara na ekene zuo. Injinia Obinna Ofezie, biko, ka esa dị ebe akpọ gị afa na ndị mmadụ ama na ị bịara ebe a. Ị ma na sinsi m na-akpọ gị afọ. Samuel Ofezie, sa Emmanuel Ofezie. Brother, ichi ịma na ihe m na-ekwu na wọkụ n'ezigbo efe dị okeshọn, ife ọbụla ị mara enye gị ya. Ịchọ ụkwa enye gị ụkwa. Ịchọ Heineken, Heineken ka bịa. Azụ ọgwụgwọ maka uti were ego iji nye ego enweta ego azụ. Ile nka nke efe bịa. In na ordinary can water, 100 naira. Ha sị gị na mmiri agwụgo na pure water họrọ. Pure water wụla lọk ihe nyere respect. Lọ na mmiri hitere tank. Ọ ga-agba mmiri na tank. Then Chineke akpọsịa gị ọkụ that a na-eme mmemme ahụ, nwee onye iro gị nọ na kitchen. Ị ma na nke gị enwe ekpeme. Jigbo ọnwụwa bịa hala echiri azụ esila azụ nkụrụnkụ. Dade ka ihe ama na isi azụ okwu azụ nwere ndị a na-enye ya iche. Maka na ọchị mere eze bụrụkwa eze, onye chukwu mee eze bụkwa eze ka ihe tonu m na eze na-esi n'ofe nne wee bi ụwa adaeze eze so volumu gị na jo eze na-esitere n'ofe nne ego kpere n'ụwa ego nwe na-esi n'ofe nne ya. Ọ bụrụ mmadụ nyere ya ego oge akala gị na chi gị gbara agba n'oge isi họteelụ onye nwue alụsị ego dịbụ na mgbe ọgụ chukwu nyere odogwu nwoke mazụrụ alụ ọbata obodo mmanụ na mgbe ọgụ ike agaghị na-achị igwe na mgbe ọgụ kila jo na-achị na mgbe ọgụ o mechara emewego filisteshọn bụ na-achọ obodo ihe ogbunata ya na mgbe ọgụ mana ọ bụrụ na mgbe ọgụ dị mma ozugbo ozugbo kwesịrị ego gbapụ ozi odogwu bido ego gbapụ ekene ike nke enyi mana ịnachi bụ enyi ọsọ otinyere m ka nji ekwu odogwu gị na-achọ na-eme ego unafugo unafugo ka esi eme ọgọ unafugo unafugo ka esi eme n'akụkụ esi ihe ele ya ugo ihe gosi ihe ele gị ka iji adị ebube oji meli eze eze tinyere gị iji karị ya ike nke enyi ma ndị na-achị igwe enyi o. Thank you.